Ihe na-eme ụmụ nwaanyị ji agba n'ezi, nke mbụ na nke mbụ, ebe ahụ ka ọ na-abụ okwu na-ese n'ezinụlọ, a na-ama ya elu na-ete ee teskot. Ọ mmekọ dị n'etiti nwoke na nwaanyị. Baịbụl kwuru ya n'akwụkwọ nke Kọrint sị na nwoke na nwaanyị nụrụ di a gbara akwụkwọ ga na-emekọ, na nwaanyị enweghị onwe ya, na nwoke na-anụ ya nwe onwe ya. Mana ịfụ na oge ụfọdụ, n'ihi na ụfọdụ ụmụ nwaanyị dị ihe a na-akpọ mmadụ ịdị naive, ha amaghọ ihe ha tosiri ime, ha amaghọ na ọrait ha ịgwa di ha na osi otu adịrị m. Ụfọdụ ụmụ nwoke chụrụkwa n'ego, ọ kacha ndị Igbo anyị sadị ebe anyị si, ndị Anambra, ha na-achụ ego nnukwu. Ha chụrụ ego ha ejewara ya. Afụ na ụfọdụ ụmụ nwoke nwaanyị bịa na-ekpesara ma oge ụfọdụ ọ naghị afụ di ya anya Monday to Monday, month to month. Ọ chọkwa ịgwa di ya ihe, o dee ya n'akwụkwọ dobe. So ụfọdụ ihe a emekata nwa enwe ihe nwaanyị enwe ihe a na-akpọ hormonal change. Enwe mgbe nọkọta ọnọdụ nwaanyị echange, ụfọdụ ihe dọbara agha agụụ ya. Nwaanyị nwere ike onezi anya, ọ bụ na ọ fụ hụ o nepụba anya n'ezi. Ya bụ nke mbụ na-eme ụmụ nwaanyị ha ji agba n'ezi. Ọzọkwa na-eme nwaanyị ha ji agba n'ezi, eneghe nwaanyị anya. Ụfọdụ ụmụ nwoke che na ọsọsọ idobere nwaanyị ego, edobe ha n'ego, jee na nkechi jee were onye ya edobere ego ahụ, ọ bụghị ego. Nwaanyị nọ na di na-agba n'ezi, nke izi bụ na o nweghị Chineke n'ime ya, maka ihi na ọ bụ na o nwee Chineke n'ime ya, ihe ọsọkwa ya dị ka ya ọsọ ya bụ na di ya ejighị ego, ọ ya anọsi ike. Ihe ọ ga-eme asị onye mma ihe bụ otichi obi soro di enye aka chọọ ihe ọ ga-eme ka o nwee ihe ọ na-eme. Isi na maka na di ya ejighị ego, maka na di ya anaghị eme nke eme nke ọzọ, ọgbaba n'ezi, onye ahụ enweghị mmụọ nke Chineke n'ime ya ncha ncha. Ajụjụ ya siri ike o. Ee, maka ihe ụfọdụ na-ekwu, ụfọdụ na-asị na enwere ego, ụfọdụ bụrụ ihe ha ji wee too, ihe ndị ọcha na-akpọ habit. Maybe ndị nwere ogologo akpịrị, ndị na-achọ, ha chọrọ jeep, ha chọrọ ịmago ego, ha chọrọ ihe niile, ihe ọbụla ha fụrụ ọ na-agụ ha. So ọ bụrụ na di ha ma ego nye nwunye ya, ma ọ na ọlụ ha ma eme ka ha gotie, ha agbalụ na-eso ụmụ nwoke. Ụfọdụ bụrụkwa otu o nwere ike na agbọghọ ọbụla ezigbo nwaanyị, ezigbo nwatakịrị na-eme omume ọfụma, mana mgbe ọ nụba di, onwe ndị ọyị ya na ya na-ayị, ụmụ nwaanyị adị eme ihe dị mma, ikekwe ụmụ nwaanyị na-edu eme ụdị omume ahụ, so ọ mụtazie wee bido gbawa.